Gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo chetara ndị eze ọdịnala, ndị President General yana ndị ndu ndị ọzọ enwere n'obodo n'ime steeti ya ka amata na ọrụ chere ha n'iru bụ nke dị ọkpụtọrọkpụ bụ ịkwalite udo n'irikọ n'otu nke obodo ha ga dị iche iche, kwukwazịa na onye ọbụla nupụrụ isi n'ịkwalite ihe ya n'anya bụ onye a ga-anapụ ọkwa ojii. Gọvanọ mere ka anyị mata nke a n'obi gọọmenti dị n'Awka site n'ọnụ osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim bụ onye bụkwa onye isi oche otu kọmitii na-ahụ maka oke ala nke steeti mgbe o zutere ndị eji okwu ha abụ izu nke ezi agụla otu Agụleri yana ndị ụmụọba Anam dị gbado na kansụl ime obodo Anambra East banyere okwu ala obodo abụọ na-azọ. Emmanuel Okonkwo na ebe ahụ n'aha ABS dụrụ ndị ezi agụla otu Agụleri nakwazi ndị ụmụọba Anam ọdụ ka abụ ndị ga-ekwe ka udo chia n'etiti ha ma kwụsị ihe niile ha na-eme na ana ahụ na-eso okwu, ebe okwu na gọọmenti steeti agaghị ekwe ka enwee ihe ọbụla ga-eweta igbu mmadụ ma ọ bụ imebi akụnụba na mpaghara ọbụla nke steeti a, ebe okwuzi na gọọmenti steeti a na-agbasi mbọ ike ka enwee ezi nchekwa ndụ na akụnụba na mpaghara niile nke steeti a. N'okwu ha dị iche iche, eze ọdịnala nke ụmụọba Anam bụ Igwe George Ọbalụmekwealọ nakwazi ogbo ya nke ezi agụla otu Agụleri bụ Igwe Lawrence Nwofia ndị na-asị n'ọha nwanwa na ahụ na-eso okwu kpọkụzi gọọmenti steeti a ka ọ bụrụ ihe ga-akape ya bụ okwu ọnụ site n'akwụkwọ dị iche iche ha ga-eweta iji zikọ n'ọha nwa nwe ya bụ ana. N'okwu nke ha dị iche iche, onye ji ọkwa meyọ nke Anambra East bụ Sir Ifeanyi Chinweze, eze ọdịnala nke Agụleri bụ Igwe Michael Idigo, onye ji bụ ọkwa onye na-anọchite anya Anambra East n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Obinna Emenaka, kelere nnọọ gọọmenti steeti a maka ịbata n'okwu ahụ ime ka udo chia n'etiti obodo abụọ ahụ. Site n'obi gọọmenti dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.